megidebe ha o, ana megide edu na ana megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide edu na ana megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Megidebe ha o, ana megide ndị chi ya emegide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị chi ya emegide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị chi ya emegide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ọfọdụ ọgụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ọfọdụ ọgụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ọfọdụ ọgụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị mmiri megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị mmiri megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị mmiri megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike anyanwụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike anyanwụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike anyanwụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ikuku megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ikuku megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ikuku megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike aja na megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike aja na megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike
ike aja na megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megide ha o, ana megide ezumezu megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megide ha o, ana megide ezumezu megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megide ha o, ana megide ezumezu megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. N'ụbọchị tata asịrị m ka ike anyanwụ, ike ndị mmiri, ike ikuku na ike aja ka ha megidebe onye ma ọ bụ ndị si na ọ madịrị anyị na mma. Asịrị na ụmụ Igbo asị na ọ ga-adịrị unu niile mma. Asịkwazịrị m onye ọbụla sị ka o megide unu ka ike anyanwụ, ka ike ndị mmiri, ka ike ndị ikuku na ike aja ka o megide, ka ha rapụ ndị niile na-emegide unu, ọ bụ nwoke ọ bụ nwanyị, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Asị m na ọ ga-adịrị ụmụ ọdịnala niile mma, ndị ji eziokwu, ndị na-akwụwa aka ha ọtọ, ndị adịghị emegide mmadụ ibe ha. Asị m na ọ ga-adịrị unu niile mma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwubikwazie m okwu n'isi ụmụ children of the temple ya na n'isi ndị friends of the temple, ya nakwazi n'isi ndị niile na-eme nke ọma ịfụ na agbasoro ozi ọdịnala wee nye mba niile nọ n'elu ụwa dum. Asịrị m na ike ọbụla na-akpa nkata ọjọọ ọbụla imegide unu na ọ gaghị eguzo n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Asị m onye echeche ihe ọjọọ ya eme unu, onye ama onwe ya. Onye si ihe unu ji wee dịrị na unu ga-adịgbu onye a na ndụ, onye si ihe unu ji wee nọlụ na unu ga-anọgbu onye a na ndụ, onye si ka ya mee unu na ya karịrị unu. Ike niile na ezumezu niile ka ha megide ndị dị etu a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Asịrị m na unu ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Asị m na unu ga-ejere obodo, unu ga-anakwaziri obodo. Asị m na ihe ọma dị n'elu na ọ ga-adara unu n'ala, ọ dị n'ala na ọ ga-eburu unu ome, na ndị mmadụ ga-eji anya wee fụ ọrụ ọma Chukwu okike na-alụ n'ime ndụ unu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwumie m okwu n'isi ụmụ ọdịnala prayer ministry. Asị m na ọ ga-adịrị unu mma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ya gazie. Enu megidebe ha o, ana megide ndị chi ya emegide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị chi ya emegide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị chi ya emegide onye si na ọ gaghị adịrị anyị na mma o.
megidebe ha o, ana megide ike ọfọdụ ọgụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ọfọdụ ọgụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ọfọdụ ọgụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị mmiri megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị mmiri megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ndị mmiri megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike anyanwụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike anyanwụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike anyanwụ megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ikuku megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ikuku megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike ikuku megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike aja ana megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike aja ana megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megidebe ha o, ana megide ike aja ana megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megide ha o, ana megide ezumezu megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megide ha o, ana megide ezumezu megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o. Enu megide ha o, ana megide ezumezu megide onye si na ọ gaghị adịrị anyị na mma o.